Ndewano, greetings. Ndewano. Chiko Kechukwu. No. Ndewano. Welcome to my live. Nkabiz is in Nabia Facebook Live. Ikuzi Gbasara ọdịnala Igbo. Ndewano Ugochukwu Nwankwọ onye dịka no ekenekwa m unu daalụ no omeka ọmamelu no ọya dịla anyị niile mma ụmụnne m no it's just 7 o'clock. None. Nke a bụ izizi m na-abịa live. Asị m ka m bịa kene Facebook live maka nkụzi ndị na-akụzi na ife ndị na-akọwa ka nye ndị mmadụ ofele eju m ajụjụ gbasara nkụzi ndị na-akụzi na ekene m unu bụ ndị esonyelu m na-eso m na Facebook na-atụsa ozi m ekene m unu na-akwado m na ka unu si akwado m nkwado unu na-akwado m ju m afọ maka ife ọpụtalụ bụ na ife gbasara ọdịnala na omenala anyị na ife dị anyị mkpa na ife na-amasị anyị ncha niile onye mere unu ji ekwetara m n'unu ọ dị ka unu ji esonyelu m wee na-atụsa ozi m daalụnụ rinne nnọọ tata bụ 16 July 2025 n'ọgụ afọ ndị bekee n'ọgụ afọ Igbo anyị ka nọ n'ọnwa Agwu taa bụ ekenụ anyị ekekele ụwa na mmụọ niile ya na okike na-alụ ọlụ taa bụ eke na anyị dị ndụ na ndị dị ndụ anyị ekene Chukwu okike anyị ekene mmụọ niile nọ n'anị be anyị n'anị Igbo niile na mmụọ niile nọ n'anị dị iche iche bụ ụmụ Igbo obigasị anyị ekene gbadofa ncha niile n'ọlụfa na-alụ na ndụ anyị na-ekene fa na-ekene sife ike na-asịfe ike agwụgwọ naba n'ọlụ ọ na-alụ na ndụ anyị anyị na-ekene mmụọ niile anyị na-afa yi wee bịa ụwa anyị na-ekene chi anyị ọnwa Agwu a anyị na-ekene agwụ anyị ndewonu nnọọ ama m afọ m bụ na Amaka Ekwo ọ bụrụ na ị mara afọ m na o nwere ka isi wee fụ live m wee sị ka ị bịa mara ife na-eme ebe a Ebuka bụ my cousin. Ebuka nọ si South Africa wee na-enene m. Ebuka nwa di ana m mụ na mamụ ya bụ nwanne mamụ ya bụ my auntie. Ebuka nnọọ ama m na ị dị mma ama m na arụsi gị ka ebe ị nọ na South na arụ dị gị arụ dị ụmụ nwanne gị niile nnọọ na ụmụ nwanne m nnọọ ọ ya dịla anyị niile mma omekọma ya emela anyị niile n'izu a ma nwoke ma nwaanyị na-akwado m na-esonyelu m na-atụsa ozi m ife anyị na-ekwu maka ya bụ ọdịnala Igbo ntọala Igbo omenala Igbo na omenala anyị ya adị na ọ ya adị maka na nke ndị ọzọ dị na nke anyị ya adị asịrịkwa m ndị na-asị na ama nji ụka dịkwa mma ife nwekwa ife ụka na-akụzili anyị dị mma nwe nke dị mma nwe nke na-adịrọ mma ịma na ife dị n'ife anyị welu nke dị mma anyị arapụ nke na-adịrọ mma anyị nene nke ọ bụ ọ dị ka oyitebela anyị ga-abala anyị bụ ụmụ Igbo nke na-ama contradict na ọdịnala anyị na omenala anyị nene nke anwa
ụka kụziela anyị, ụka na-akọwala anyị, anyị eweli ya tinye na nke anyị, anyị wee na-abanyekwa ụba na knowledge bụ power. Ndị oyibo si na knowledge is power. Nye asịrọ m site ifu ụka na anyị ga-anọ n'ụka wee nene ife dị mma n'ụka weli ya tinye na nke anyị. Nke ọ bụ na ụka melụ dabala anyị, anyị eweli ya. Nke ụka melụ na-adabara anyị rapụ nke anwa si na nke anwa esoro. Ife dị ka 10 commandments, iwu nke Chukwu, ọ dabala anyị maka anyị na-esi iwu nke Chukwu niile agụọla anyị. The 10 commandments ọ dabala anyị nọ, ọ dabala ọfụma maka na o sosi na nsọ anyị. Ebuka daalụ nna m, daalụ. Nya anyị ga-eweli ya tinye na nke anyị maka nke anwa dị mma. Nwekwe nke ụka kwuru si inene dịka Old Testament, inene Old Testament, gụọ Old Testament. Echekwa m ụka ji ụka ọfụma. Mana ike nji eji asị m mebezi ife ọzọ onye mere nji emezi ọdịnala, akwado ọdịnala. Old Testament inene anya gụọ onye ọfụma ghọta ya. Ịma na anya na ọdịnala anyị eyila ọfụma, so anyị ejide nke anwa. Mana nke ọbụla si anyị ịfụrụ na ụka pụtasị anyị sọpụrụ nna anyị na nna anyị ka anwa dị mma, na anyị ga na-asọpụrụ nna anyị na nna anyị. Maka na ọdịnala nna anyị na nna anyị abụrụ ọsọ mgbe fa dị ndụ, nne anyị na nna anyị ma mgbe fa nwụrụ anwụnụ, ọ bụrụ ya. Maka ọfa mụtara anyị na anyị ga na-asọpụ ka fa dị ndụ, na-asọpụ afọ ka mgbe fa nwụrụ anwụ. Dịka ịkwa fa ọfụma so n'ịsọpụrụ fa, dịka ilote fa so n'ịsọpụrụ fa, dịka na inyefa nni ndị ichie nni, recognize ndị ichie, ije na-agwụbe nna gị, agwụbe ukwu nne gị, ịchụ àjà a na-achụ n'ọdịnala. Fancha niile dị na ịsọpụrụ ndị nna na ndị nne, ndị mụrụ anyị, ndị mere anyị ji welu pịa ụwa, ndị nabatara anyị wee bịa ụwa. Ya fancha dị n'ọdịnala. So n'ife anyị ejidesi nke ahụ ike. Ndị awọnụ nke onye dịkwala ya. Ụmụnne m, nnọọ ijela oke mma, nnọọ nwanne m, nnọọ ụmụnne m. Isi ọ na-agwụ ka a nọ na ya nya dịka ọrụ eze nri si agụ. Ịma na Igbo bara ụba. Obodo dị iche iche na ala Igbo nwekafa si agụ ọgụ afọ, mana ọrụ eze nri ka esi agụ ọgụ afọ. Anyị nọ n'ọnwa Agwu, anyị ka nọ n'ọnwa Agwu. Onye ka ndị si na ka anyị kọwake n'ife gbasara Agwu. Ama m na anyị eche amala ife gbasara Agwu. Nwere ajụjụ unu nwelụ, unu jụọ m ajụjụ maka akụzigo m maka Agwu rinne. Nwa ajụjụ J.I.G. Davis nnọọ. Ọnwa ajụjụ nnọọ ezigbo mmadụ. Ọnwa ajụjụ unu nwelụ maka Agwu, unu jụọ m ka nkọwa ife niile nkụzigo maka Agwu. Ọ bụ na ị na-ege nkụzi m, onwe ajụjụ inwe maka Agwu. Ọ dị ka Agwu na-enye gị nsogbu, onwere Agwu gị ọ dị gị ka gị na ya anyị. Agwu gị na ya anyị pụtara ife, o si na be nna gị, o si ukwu nne gị, o si ukwu nne nne gị, ka o si ukwu nna nna gị, ka ọ dị gị ka Agwu na-enye gị nsogbu ya ala ịma. Ụmụnne m, ọ ife gbasara Agwu ka anyị na. If you're looking for a relationship and you meet someone, it doesn't matter where the person is. Okay? And it doesn't matter. Matter where you are. If you have communication, connection, and you have love, live together. Distance is not a barrier. I agree. Yes? Israel. KVG Ajuma, KVG Kumaka relationship. KVG Kumaka. Distance is not a barrier. If it was Agwu, or the if it was Agwu relationship. If I Kumaka Agwu, it's Agwu alosin them. No. Agwu Ijelo kemo. One them. Agwu abụrụ alụsị. Agwu nwekwa ike ịbụ alụsị. Okay? Mana Agwu Agwu bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye. Onye ọbụla abịala ụwa nwere Agwu. Onye ife na-ekwokwu ya bụ ka ọ dị n'ọdịnala Igbo.
onye ọbụla abịala ụwa nwelu onye ụwa amalụ m onye ụwa otu ọnwa isi nwe onye ụwa kwa ịma ife bụ onye ụwa nye onye anọghalịrị ụwa ndị ọdịbịa ọ na-akpọ ya reincarnation ife ọ na-ekwubara n'ịbịabụgo nke a dị iche onye ụwa ụfọdụ na-akpọ chi onye ụwa ndị na-akpọbili ya si na ọchị onye ụwa agbụ dị iche ijele oke mmụọ agbụ dị iche agbụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye tupu mmadụ abịa bụ ụwa a na-akwado onye nwa akwado a na-akwado ya akwado ịma nnọkọta tikapụta n'ụwa tupu ịbịa bụ ụwa o nwere ife na-abịa ime nya anyị akwado gị na mmụọ o nwere ezinụlọ ebe isi bịa bụ ụwa ọmụmụ gị abụrụ by accident o nwere ebe isi wee bịa ụwa o nwere ezinụlọ gị ebe isi wee ụwa fama na ị na-eje ụwa fa kwadoro gị fama mgbe ya inwe ike ịma mma mgbe mana fama mgbe ya n'aka maka ụwa bụ dịka journey njem ka ije and tupu ị bịa bụ ụwa inwesịrị m ezinụlọ inwe ike nwee nwunye nwee nwa nwesị ụmụ ife a niile na mmụọ ụwa arụne ka a na-anọkwa n'ụwa mmadụ anaba ada anọta aka nke otu anwa ada anọta aka nya tupu ị bịa bụ ụwa ife nji ekwuli ana m ka nkọwalụ gị ọfụma ife bụ agwụ ị ga-agwa ife na-achọ ime n'ụwa a gasị ị na-eji ụwa ị na-ejezi ụwa ime gịnịzi ijela oke mmụọ so ị na-eji ụwa ime gịnị gị nke ị bịala ụwa ime ọ ga-enwe ife ibi ụwa ime ọ bụ na o nwee ife ibi ụwa ime anụ arụ a anyị yi o nwere ike ọ bụ na o nwee ife ibi ụwa ime ọ ga-enwe ike ga-eso gị wee bịa ụwa ga-enyelụ gị aka ka ị wee mee ife ịbịala ime ọnya bụ agwụ nya agwụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye ya isi na ị na-eje ụwa a ga-asị oke ebe ndị one ka ị na-eje kedu ebe a ya amụ gị ife a ya akpa akpa kedu mmiri ya esi bịa ụwa kedu onye ya anọlalị ụwa a na-akpụ ya akpa oke gịnị ka ị ga-eme na ijebe ebe ahụ isi na iche ije nte na ihe nkwụ ka iche ite ịma na ya achọbụ ezinụlọ na-ete nkwụ maka agwụ anwa dị n'ezinụlọ anwa amụrụ ana gị n'ezinụlọ anwa ịfụ ọ bụrụ nna ma ezinụlọ na-agụ egwu na-ete nkwụ amụrụ ana gị maka na agwụ anwa dịgo that's the energy nwere ike kpọ energy ndị ọcha nwere ike kpọ energy ma spirit ọ bụrụ ịka nọ nna gị osolu gị isoli ya ọkụzibelụ gị ka esi ete nkwụ isoli ya ọkụzibelụ gị ya ọnya ụfọdụ ka ọ na-akpọzi na agwụ na-ama mmadụ mana agwụ ada ama randomly ọ na-efe efe isi na-agwụ egwu malia agwụ egwu maka na nna ya agụla egwu nna ya agụla egwu ịfụ na that energy na that spirit onyinye anwa na ọ dị n'ezinụlọ anwa ya ịbịa bụ ụwa ọ bụ na egwu ka echi gị amụọ gị n'ezinụlọ ebe anwa na-agụ egwu ahụ maka na mmụọ anwa anọgo n'ezinụlọ ahụ ịfụ igwubanya egwu maka na mmụọ anwa nọ n'ezinụlọ ahụ ya agwụ bụ mmụọ na-afụ maka ngozi na onye ọ bụrụ ọsọ ndị dibịa na-enwe agwụ onye ọbụla bịala ụwa mana enwere agwụ dibịa enwere agwụ ndị na-esokwa ndị dibịa dịkwa iche ọ ka ọ dị amụrụ anaghị inwere onyinye iji bịa ụwa onyinye ahụ nwee ngozi onwe ike osisi n'ukwu nna gị ukwu nne gị be nna gị ma ọ be nne gị o nwere tele onyinye iji bịa ụwa ka o nyere ya ka mee ife ịbịala ime n'ụwa alụsị ụfọdụ agwụ na-abụkwa alụsị ụfọdụ ike na-abụ onyinye ahụ na-abụkwa alụsị ewubalụ na be nna gị ma ewubalụ n'ukwu nne gị mgbe gbogbogbole alụsị nwe ka esi ewu alụsị n'ala Igbo o nwere ife alụsị ahụ na-egwelụfa mkpa ọ na-egwelụfa ife ọ na-emelụ n'ezinụlọ anwa ma n'obodo anwa ọ bụkwa na energy anwa sikwa ebe anwa bịa alụsị bụ gịnị ife niile bụ spirits mmụọ gbara anyị okilikili. What happened to the Agwu after when the person dies? Energy doesn't die. Energy doesn't die. Listen, it's a gift. Ijele, okay, more. Energy does not die. Energy is transferable. If even in science will tell you that you cannot kill energy. It goes from one form to the other. So what happens when someone dies? The energy leaves. When someone dies, the energy will return where it came from.
That is why the enemy cannot die. It's passed on. That is why Agwu egwu di na be nna igu egwu. Nna m gụrụ egwu. Nna m gụrụ egwu. Onye me nji agụ egwu. Nna m anwụgonu. The energy doesn't die. It transfers from one person to the other. From one being to the other. From one generation to generation. Dịka ije kita be Osadebe. Enwe ike nwa ya na-agụ egwu. Ije ebe Osita, nwa ya na-agụ egwu. Ọ bụ na nwa ya gụrụ nwa ya pụta nwa ya gụba. Maka agụ egwu dị na beba. You cannot kill energy. Forget it. Nke bụ eziokwu ka nna agwa. Rapụ ife akwụlụ n'ụlọ. Onwe ndị ụka. Ụfọdụ sị na dịka sikwu ya. Na you cannot kill energy. How are you gonna do that? You can't even touch it. So yeah. And again, so it's a power you transfer to your child. So it didn't die. Then can the altar of the Agwu be dismantled after the owner died, mommy? Now again, yes, of course. Again, depending on the kind of Agwu. Now listen. Agwu mage. Agwu no nwele agwu gị n'anyị. Ama m agwu m n'anyị. Ụfọdụ agwu ada abụkwa ofu agwu. Ụfọdụ agwu mage. Can you dismantle it? Ọ bụ na agwu ma somebody. Agwu oji lụọ ọlụ, ọ bụ dịka na agwu dibịa, for instance. Ọ bụrụ na that agwu na-ewubali ya dịka na alụọlị agwu ife gbasara onye nwe oji ma ife dibịa. No, a na-adị melu enya no. Because adịrọzi a na-adị wepụ ya, a na-adị melu ike ahụ mebie anya ife gbasara onye nwa. Ọ bụ dịka ife edobele edobe gbasara onye nwa dibịa nwa ọnwa na-adị gbukesi anya agwụ, a na-adị gbuke anya melu anya mebie. That is the symbol of that. Oji mana cheta na ife egbuka bụ the symbol. Onwe ike ọ bụla ife alụọlịa, onwe ike ọ bụla osisi edobele ya ekpokodie si na onye anwa lụsị gị ife ọbịa lụwelu. Maka na ike was the original ike anachigo ebe o si bịa. It does not mean na ọ bụ dịka na dibịa na nwa ya tụta nwa ya ma mme dibịa, nwa ya ka ya emekwa dibịa. Ịma mgbu nwa agwụ mana that energy so onye ahụ, that particular instance of agwụ, of that energy so onye anwa. Ife ọbụla o metụla aka, ife ọbụla onye anwa use wee lụọ ọlụ nke ya. Maka ọbụna akpọrọ gị ọlụ dibịa, ka esi kpọọ gị n'usoro edoole gị ga-adịkwa iche n'usoro esi kpọọ nna gị. Ma nya agwụ nna gị ya dị iche, agwụ gị ya adịkwa iche. Mana nwere ike ọ bụrụ na ofu source ka agwụ gị si, agwụ nna gị si. For instance, somebody like me, nna m ya agwụ mụ na agwụ ya the same source. Mana ife ọ bịala ụwa dị iche, from ife bịala ụwa dị iche. Maka agwụ, it's just like the manifestation of Agwu. Just like isi na-ekwu maka Chukwu, na Chukwu emika. Inwe ike si na Chukwu dị ọcha, ụfọdụ si na Chukwu dị nji, ụfọdụ si na o buru ibu, ụfọdụ si na ọ tara arụ, ụfọdụ si na ọ dị ka cloud, ụfọdụ si na ọ dị ka fire. But all ka isi wee fụ Chukwu, ka Chukwu si wee relate here to you, ka Chukwu si wee communicate here to you. Mana ofu Chukwu a ka a na-ekwu. So the instances of Chukwu dị iche. And ka Chukwu ga-esi manifest na gị dị iche. Ka ọ ga-esi, ka onye ọzọ ga-esi ghọta Chukwu dị iche. Ka Chukwu ga-esi nye onye ọzọ ike dị iche. Ọ nwere ike nye pastor nke a, nye onye pastor nke a, nye onye ọdịnala nke a, nye onye. Mana ofu Chukwu a, mana the instance of Chukwu ifo dị iche from onye ọzọ. Mana ofu Chukwu a, ihe lụsịkwa ife anwa Chukwu ozi gị lụọ. Emeziele gị ife paaki ala gị. Ị ma na ịlụsị gị ọlụ, Chukwu kpọrọ gị bịa lụọ. Kai, you have answered me very well, Bobby Kai. That was it's a local more. Yeah, you know, maka ordinary, you know, maka agwụ. Ujato nage, no, ofifa makabu. Ike. Isi mupu edika, kanangota ndioka. Agwụ is more like even you can have the Holy Spirit. Maka eje mo yigo mo kofu, magwo nya agwụ ma. Nene ka ndị ụka si ghọta Holy Spirit. O yitebela agwụ n'ọdịnala Igbo. Ife anwa fa na-akpọ Holy Spirit, o yitebela agwụ. So mommy, can a prophet install his agwụ? A prophet.
Okay. Can a prophet install his Agwu? Ima install Agwu ge? Oburongi gemia. Okay? Maka man obu na ibe priest. Ima mukwasi onwegi manu n'isi. Somebody ye chi priest. Somebody ya confirm na ibe priest. That is the idea. I'm coming, Ebuka. How can one know where he is? Ebuka anamabia. Chukwu Ebuka anamabia. Now can Ijele, okay, more. Can one can prophet is no. You cannot install your Agwu by yourself. Mana, obulu na ibu dibia. Inwe Agwu. Agwu obuna Agwu. Again, install oburu mmadụ ncha ka na-alụ Agwu. Onye obuna nwere Agwu, mana oburu Agwu niile ka na-alụ. Oburu mgba niile na-alụkwa Agwu. So be very careful with that. Before I install Agwu, I ga-agba afa. Obuna agbara afa, obuna ọ na-ezigi na nlo, nweke na-ezigi. Ma obuna ya agwata ife na-akụzi agwa gị na nlo. Aga agotagodi ebe Agwu anwa si. Ebuka na mabia ngaza ya ajụjụ. Ejo maka reincarnation. Ị ga-ajụ ebe Agwu anwa si, ebe ka Agwu anwa si. Maka Agwu nwere ike isi na be nna gị, Agwu nwere ike isi na be nne gị, Agwu nwere ike isi n'ukwu nne gị, nwere ike isi n'ukwu nna gị, nwere ike isi n'ukwu nne gị, ukwu nna gị. Ọ dị very important na ị ghọtala ebe Agwu si. The ima makata je because ị mara Agwu. I mere na mistake nwebezie nsogbu. Nya a ga-aghọta ebe Agwu anwa si. Agotara na ebe anwa gba ejebe na the source of the Agwu, na the root of the Agwu. Ebe the Agwu originate. Ije a na-agbu ya n'afa. Enwe obodo niile nwe kafasi alụ Agwu. Ọ bụrụkwa ife a na-alụ na Facebook. Ndị benna m na ukwu nne m dịkọtala ọnụ, mana benna m nwe kafasi alụ Agwu. Ukwu nne m ọkwa neighboring town. Mana kafasi alụ Agwu dị iche. Nya imani ga-ejebe na benna gị amalụ Agwu anwa, amalụ ka a ga-esi lụọ Agwu anwa. Amalụ ife Agwu anwa na-eli, malụ ife ọ na-asọ. Agwu adịrọ generic. Agwu is the word generic. Ọ mmụọ na-afọ. Mana Agwu ọbụla, mmụọ ọbụla nwere ife ọ na-eli, nwe ife ọ na-asọ. Dịka onye dịka mụ kịta, ka anyị malụ onwe mmadụ. Mbisi ụwa na nọ mmadụ ụwa. Asị na asị site ga-enye onye ụwa, onye nnọlụ ụwa ka enye nni. Ọ nwe ife na-asọ, ọ bụrụ ife na ka a ga-enye m. Nlụgadi na mmụọ, ọ bụrụ ife na ka ị ga na-enye m, nwe ike ọ bụ na na-asọ mmanya. The same thing applies to Agwu. So a prophet cannot install his Agwu. No, you can't. But what I'm going to tell you is this. Ije matter the source of the Agwu. I install all of the Agwu. Luanya mezie nyofuma. Then the Agwu can permit you. It's possible. But the most important thing is not if you see, because now you see prophet. I'm going to maybe prophet once. So I'm going my prophet in one or what Agwu say. Agwu is not just something you get or do na Lagos. So you're going to make your all. Don't even do that. It's you create more problems than solution. So you have to go and look for the Agwu originated. And the malanya. Malo di Agwu, malif mezie nyofuma, then you're free to go and practice. Lobby fair asige bia or bialo. Chukwu Ebuka Achime, how can one know where he reincarnated from? Oh, never. Only one mistake in the banyi na di neme. Ima amu mother say, onya no lonyawa, onya no lonyawa, onya no lonyawa. How can one know? All the very important. If you Gbasara reincarnation, if you Gbasara nyowa. All important. Nature potale ebe mmadu si. Mana usually on Africa na abụya. Ụfọdụ na-abụkwa nwaanyị dị ime. A na-ekpugasị mana ị mana ndị banyị na dị careless. Ndị banyị dey pay attention a lot of things. A na-ekpugasị na nlọ. Ụmụ nlọ niile anyị na-alọ. Nwaanyị dị ra n'ime ọ bụ na agbaro gị nwe ibu afọ ya nwe dị ime ya onye na-abịa ụwa enweke gwa di gị mana ụfọdụ uche anya adị na ụfọdụ ya enwekele na sị ya na-ekwenye alọ nlọ ife a na-eme o weli as ife dị common mana ọ bụ nwa mmanụ ozi ka a na-eze mana so ọ bụ na epic nwere that kind of a thing
Imana the next thing na ga-ejezi bụ alternative bụzi. The next alternative bụ ije afa. Ọ na-afa Chukwu Ebuka Chime. Ọ na-afa ka a ga-eje. A ga-eje gba afa. A ga-eje gba afa n'ukwu nne gị jee n'ukwu nna gị. Babe nna gị na ukwu nne gị. A ga-eje gba afa. Amalụ onye n'ọlụ gị ụwa. Onye dịrị onye reincarnate gide na-eme enyi nni. Onwe ife na-adị melu onye ụwa. Ụfọdụ na-akpụ onwe ndị na-akpụ ya ịdọtụchi. Mana ọ na-afa. Ọ bụ na ike amara ebe anyị na-anọ n'afa. Afa na-ekwu onye ụwa. Nya ozi ka ihe eze. Chiebuka. Ama m na ị nọrọ nso na ị nọrọ mana ihe ezi nwe ozi. Eme mụ na ga-akpa ọ bụ na ị chọ ka achọpụta. Ezie ozi. Zie ndị ga-agbanwe ụdị afa nwa. Ka amala onye bụ onye ụwa gị. A ga-agbanwe ya na afa ga-agbata nwe ya. Nye eme mụ na ga-ekwe. Eme send them private message. Okay? Ebuka Chime. Ọ na-afa. Ọ bụ na elom na mama gị ma onye n'ọlụ gị ụwa. That is her father. Ebuka, mommy gị bụ my auntie. Ọ sị gị no, not your grandfather, that's my grandfather. Onye n'ọlụ ụwa. A ga-agbu ya n'afa. A ga-agbu ya n'afa. Ka confirm ọmụ ya. A ga-confirm ọmụ ya nwa. Amarọ m ka mommy gị nwee ike ọ bụ love. Ọ dịkwa possible. Ọ dịkwa possible. Nwa ife nne lota now. Mana a ga-check ya ọfụma. Maka ọ bụrụ ife akwesịrị ime mistake. Ife gbasara inye onye ụwa nni. Okay? Afa ka a ga-agba. Confirm onye. Okay. Okay, Chiebuka Chime. Yeah, Messia. Let's send them private message. N'afa ka a ga-agba ka malụ. I did more deep and confirm because ọ bụ na confirm onye n'ọlụ gị ụwa. Ejenye onye ọzọ nni ọ na-ebuta nsogbu because mmụọ dị jealous. So dị very important na achọpụtala onye a na-agba afa. Afa na-ekwu. A na-agba afọ anọ na-egbu anya ọfụma ọ bụrụkwa afọ anyhow. A na-agbami afọ agbami ka mmalụ onye bụ onye. Nwere ajụjụ ọzọ. Onye ụwa dị very important. Onye ụwa ụfọdụ ndị mmadụ nsogbu fa na-enwe bụ ife gbasara onye ụwa. Onwe ife fa na-eme na-aga maka na fa mara onye ụwa fa. And na fair record. Ịma ife na-asị dị ka ndị ji enye onye ụwa gị is a kind of recognition. I recognize onye n'ọlụ gị ụwa. I recognize mmụọ gị na ya yi. I recognize onye anọghalịlụ ụwa. Recognition. Mmụọ na like recognition. Ọ na-adịbụ I recognize ya mmụọ. O mebele gị ife, o mebe mmụọ. Ikenekwa ya na nke o mere, o mekwa mmụọ. So recognition dị mmụọ. Recognition dị mmụọ. Nwere ajụjụ ọzọ. Ọ bụrụ na na share my message, ọ ga-enyekwala aka. When share my video, ọ ga-enyela aka ka people man nọ live. Even the first time by live. Ọ dị ebe 1 hour ago na dekwa m na page m na ngede ejekwa live. And only yellow my cashier so that people can join and come and ask me questions. Or question and answer. Abu no nwere ajụjụ no nwe. Gbasara ọdịnala. Kasi nkuzi ajụjụ bụ no nwe gbasara ọdịnala. Ka nkọwalụ na ka nsi ghọta. Akacha nkuzi ndị nkuzi golo. Onye ọbụla abịala ụwa nwere agwụ. Okay? Ọ na-agbazinala ọdịnala anya ọsọ. O nwere obodo ma ndị ọcha. Fan wesipụla ọdịnala tradition nke fa. Ọfa wetala anyị ụka mana fan nwere tradition. And fetufuru nke fa. Fa na-emekwa nke fa na mana ife mebụ na fa bịa falo welo tradition fa fanyesie n'ụka. Fanyesie n'ụka nya ịma mma. Ị nwere ike na-eme ọdịnala ife ịma mma nọ ilo n'ụka mana ịna-enye ya anya ne the history of ife anwa ha na-eme ife nọ efu na ọdịnala fa no tradition fa ka fa na-eme so fa na-emekwa ọdịnala ọfụma fe tufuru nke fa nke anyị ka ọ dị anyị ka anyị na nke anyị bụ nke anyị abụrụ ezigbo ife na nke anyị bụ ajọ ife na nke anyị dị satanic keep on keeping on Maazị Uchechi Ogbonna ya nọ nna be ka isi dị esonyelu Maazị Uchechi ị nọ be anyị ka ị nọ outside
ife anyị na-ekwu maka ya bụ agwụ. Ọ bụrụ onwere ajụjụ ị nwelụ gbasalụ agwụ, ọ gbasalụ nkụzi agwụ nke ndị nkụzi bugolo n'ọdịnala na omenala anyị. Asị m ka m bịa taa ka m questions and answer, ka m zakana ndị mmadụ ajụjụ, maka ọ ga-enwekwa ndị na-achọ ịjụ m ajụjụ n'ime ife m na-akụzi, mana afọ enwere ohere enyere m fa the platform ịjụ m ajụjụ. Onye ka m jesi ka m bịa kene live taa ka m zaa ndị mmadụ ụfọdụ ajụjụ fa nwegasị gbasalụ nkụzi ndị na-akụzi. Keep on keeping on. Thank you so much, Maazị Uchechi Ogbonnaya. Daalụ. O nwere ajụjụ nwe gbasalụ onye ụwa, gbasalụ agwụ? Maazị Uchechi nwere ajụjụ? Nwa ajụjụ denye de. Maazị si na ya nọ na, ọ sị na ya nọ na, anọ m n'isi obodo ndị zoo. Yeah, you want to join? Yeah, okay, let me bring you on. Let me bring you on. Maazị si na nọ n'isi obodo zoo. Okay. Thank you so much, Maazị. Daalụ sọ. Ife anyị bịara ụwa ime ka anyị na-eme. Chi anyị isi anyị mebe ka anyị na-eme. Mana ụfọdụ na nsogbu ndị anyị na-enwe bụkwa ife adịgokwa gị. Ebuka Chime, adịgokwa gị. I've approved it. Send request, approved it. I don't know. Dalu sir. Dalu. You like what I'm doing? Dalu sir. Dalu rinne. Yeah. Dalu kanyi. Anya mantufu nka, anya mantufu ordinary anyị. Ma kunto na ani anyị maka na anyị na-eje ụka. Asịrị m si eje n'ụka. Eje bugo m ụka. Eje ụka ọfụma. Ndị be nna m ndị na-eje ụka erikakwa. Ụka abaga anyị ime nke bara ya ma nkwụsị mụzi ụka. Ya isi mmadụ kwụsị ụka ị na-egbu oge, ọbara dị ulu. Mana ife dị n'ụka bụ na anyị ga-ewelu nke dị mma, nke dabala anyị, nke yitebele ọdịnala anyị, nke dị yitele omenala anyị. Ọ bụrụ ife niile dị n'ụka dị njọ. Anyị na-ekwe ya n'ụka. Ọ bụrụ ụka ndị niile. Enwere ndị ụka dịtụ mma. Mana kwa ifulu ụka ndị nke fire. Gị gbu fire nne gị, fire nna gị, fire ndị ancestor. Bukoli ife ndị nna gị dobelu, gị gbu anya ọkụ. Bukoli ife ndị ebe ka ọ dị na Bible. Afọ nụrụ m ya na Bible. Gị je emebi ife nna gị dobe, mebi ife nne gị dobe. Agụta nụrụ m ya na Bible. Eji agwa gogo m Bible gụọ na ọfụma. Nya ụka nke ọbụla na-asị gị ancestor gị n'ọnya mere ịda aga n'iru tụfịa kwa. Ụka nke anwa adịrị mma. Ụdị ụka nke anwa anyị ama nsọ ụdị nke anwa. Daalụ nna. Daalụ Maazị Uchechi. Daalụ sọ. Ọ ya adịla ya mma. Ọ ya adịla ya mma mgbe niile. Ọ ya adị mma na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Daalụ unu bụ ndị na-esonye m na-atụsa ozi m, nkụzi m. Ọ ya adịla anyị niile mma. Asị m na anyị ya adị ite ndụ dị karịa, dị ogologo ndụ, na ọ bụrụ sọ na-arụ ike. Asị m na chi anyị, na Chukwu, na anyị be nna anyị, na anyị ebe anyị na-agbado ụkwụ, na ọ ga na-eche anyị niile, na ọ ga na-edu anyị. Ọ ga na-edu anyị na-eje, na-edu anyị na-ana. Na ọ bụrụ ana ka anyị ra bụ ụmụ Igbo na asọ nsọ anyị na-asọrọ na nsọ anyị, ma nsọ anyị be nna anyị, ma nsọ anyị ebe anyị ibikwa, na anyị adịghị emegide mmadụ, na anyị na-akwụba aka ọtọ, na anyị na-akwụ n'eziokwu, na anyị adịghị ewe ife na-abụrọ nke anyị.
na ya na-emegide mmadụ. Ife niile bụ nsọ anyị na-abụ na anyị na-edebe nsọ anyị na ife niile anyị tinyela aka na ọ ya aga, na biznes anyị ya aga, na ọ ya na-aga mgbe niile, na ọ ya na-aga na Eke na Orie na Afọ na Nkwọ. Ọfọ na-agọ n'isi anyị niile. Maazị Uchechi, na ọ ya adịla ya mma, ọ ya adịla ya mma. Ebuka Achime, ọ ya adịla anyị niile mma. Unu bụ ndị batalụ laịf m taa wee sonyelụ m, ọ ya adịla anyị niile mma. Ndewo. Nọ n'ọnwa Agwụ ka anyị nọ, na ọ dị mkpa na anyị matalụ na anyị niile enwela agwụ, na anyị matalụ na ụfọdụ agwụ, maka agwụ abụrụ ajọ ife. Agwụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye. Ebe ọ nwee ike si na be nna gị si ukwu nne gị, o nwee ike si ukwu nna nna gị si ukwu nne, na mmụọ na-eje ije. Ife agwụ na-arụ erika. Ụfọdụ ka ọ na-abụkwa ọnwe onye agwụ na-adị asị na agwụ na-enye mmadụ nsogbu. O nwere agwụ na-enye nsogbu, mana gịnị ka agwụ ji enye mmadụ nsogbu? O nwere agwụ ga-eso gị bụrụ onyinye, so gị so mmadụ. Onyinye anwa, mmụọ anwa achọọ ka ị bịa recognize anya nya, ka ị bịa kwanyeli ọgwụlu elia. Ife ya nwa kwesịrị ime bụ onye nwe jee chụọ ebe agwụ anwa si, ma ka ọ be nna ya, ka agwụ anwa si, ka ọ n'ukwu nne ya, ka ukwu nna nna ya, ukwu nne nne ya. O je chụọla agwụ anwa ja offering and sacrifice. Ọ bụ ife ndị ụka na-akpọ ya. Eje chụọla ya aja. Ọ bụrụ ife lijula afọ. Ụfọdụ bụ ọkụkọ, ụfọdụ bụ ọjị ka a na-adị gwa, ụfọdụ bụ mmanya ka a na-adị tụọla agwụ nwa kenenya. Si ya na anya makwa na ya na-anabata gị bụ agwụ, na anya ma na ike onyinye anya nwe nya bụ nya ji afịa oge niile, nya bụla afịa pụta, nya ele afọ nya ji wee pụta. Anya ma na onyinye a na o si be nna ya, na onyinye a na ukwu nne ya ka o si, na agwụ a so nya wee bịa ụwa. Ife nya ga-emezi bụ ya kenenya, si agwụ dị adalụ nya nnọọ na ya ma na gị na anyị. Ọ ife na-akpọ recognition, maka mmụọ na-achọ recognition. Imere enyi ya chụpụla ajụ agwa ifu onwezi ife kwesị ime. Agwụ nwee ji oyi ife onye nwe jebela onwe. Ọ bụrụ onye ọbụla agwụ so ga-abụ dibịa, mba, ọ bụrụ ya. Recognition, recognize ebe abụ nwaasị, ebe onyinye nwaasị, kenenya ọnọla ọfụma, maka mmụọ na-alike recognition. Mmụọ na-alike recognition. Okay, so ife ka ọ dị, ife gbasara agwụ. Onye ọ bụrụ na ọ bụla ọnwa agwụ soyi, ijisi ike je recognize ya agwụ anwa. I recognize ya agwụ anwa, ife agwụ anwa emebezi ife siri ike, emebe mmụọ ọda na ọ na-emepụ, maka mmụọ na just like a na-azị eto dike na nke o mere ome ọzọ. Ọ dịkwa otu a ka ọ dịkwa na agwụ, otu a ka ọ dịkwa na mmadụ. Ije mmadụ ike n'ife o mere, efe ya ike, ọ nọsie ike, omebe, ịghọtago, omebe mmụọ. Ịtụ mmadụ ego, ị na-etu ego, ọ na-emelu gị, ọ ka mmụọ dị. Ife dị na-agwụ. Ụfọdụ gbakwa, ọ bụ dịka na ọ dị gị ka agwụ na-enye ya nsogbu, ị na-ebe ka onwe pattern, maka agwụ na-enwe pattern. Agwụ na-enwe pattern. Ị ga-afụ ọ ga-enwe onye agwụ na-enye nsogbu. O nwere ike ọ bụla ọnwa, nwere ọnwa dịka ọnwa dị full moon, onye nwe mebe ka ihe esi mgbaka na-eme. Ịma na ọnwa pụrụ anụ otu anwa, isi mgbaka emebe ọ dịka isi ala na-ayị onye anwa. Agwụ na-enwe pattern. Ọ bụ ego onye ga-abụ ọ dị ime ọlụ dịka ọnwa ịtọ, imi apụ oge ọbụla ọ dị ime ọnwa ịtọ, ọnwa ya echere nene ọ nwere pattern. Ọ bụrụ na ọ bụrụ ife gbasalụ medical, dịka eje malụ na ọ bụrụ ife gbasa sayensị ma ife nwa ji eme. That is it. Ịmakwa na n'ebe anya na ife gbasa spiritual ma ife gbasala agwụ, ife ọbụla na-eme ọ na-enye pattern. Ị na-anya ọfụma, mana it's likely na agwụ na-emekarị that. Kenechukwu echina, Kenechukwu no ife anyị na-akụzi maka ya ajụjụ, question and answer, ajụjụ na asịsa ka m nọ ya taa. Asị ka m bịa live tata. Daalụ sọ. Ife gbasalụ
ife gbasalụ agwụ ma ọ bụkwa na o nwere ife ọzọ nkụzigolu ma ajụjụ ọzọ dị n'ọdịnala ife gbasara ọdịnala na-agbaghịghalị ịchọkwa ịjụọ m ga-asakwa gị ọnụ ife gbasara agwụ maka na anyị nọ n'ọnwa agwụ ka m sị na anyị ga-eme ajụjụ na asịsịa taa Kenechukwu Achina nwere ajụjụ daalụ ezigbo daalụ Kenechukwu daalụ onye ọma daalụ nna ahụ daalụ ọ ya adịla ya mma o mee ka ọma ya emelụ gị n'izu a chi gị ya emelụ gị ife anwa bụ mkpa ya ife ahụ ị na-achọ na uke enu n'ihi afụ ya na ụka anyị ife ọbụla itinyela aka n'izu a bụrụ ife dị mma bụrụ ife na-eweta udo ife na-eweta agamniru ya bụrụ na aka gị dị ọcha na ide ewe nke mmadụ ide emebi nke mmadụ ọ ya galụ ya Kenechukwu ọ ya galụ ya n'izu ọ ya galụ ya mgbe niile nnọọ. Thanks for joining. Daalụ nna ahụ daalụ Kenechukwu. Who is this? Franco JP Rodney. Franco JP afọ ya akpọkwala Franco nnọọ nwa Chineke nwere ajụjụ nwa agwụ ka a nọ na ya nwere ajụjụ gbasara agwụ nwere ajụjụ ya ajụ gbasara nkụzi ndị nkụzi gị n'ọdịnala anyị ọdịnala Igbo nwere ajụjụ gbasara nkụzi ọdịnala ebe nkụzi gị ma agwụ bụ mmụọ na-afụ maka ngọzi na onyinye ọ ga-enweneta agwụ gịnị anyị enwere ike ịma mma ebe agwụ ahụ si agwụ ahụ nwere ike si be nna gị agwụ nwere ike si ukwu nne gị ọ nwere ike si ukwu nne nne gị ukwu nna nna gị agwụ na-eje ije ọ bụrụ ọsọ be nna gị ma ọ be nne gị agwụ na-esi ọ na-agakwa njem ọ na-agata aka ọ dị mma ụfọdụ bụkwa agwụ sokwalụ mmadụ o nwere agwụ na-achọkwa ka a bịa kwanyeli ya ugwu luele dịka recognize anya ọ bụrụ na agwụ so mmadụ ọ chọọ ka recognize anya onye anwa ya ime ya ji recognize nye agwụ ọ na-enyekwa nsogbu onye anakọtasị na agwụ na-enye mmadụ nsogbu ọ bụrụ sọsọ ndị dibịa na-enwe agwụ ọ bụrụ sọ ndị dibịa na-enwe agwụ nnọọ onye ka m na-ekene ugbu a ka m batara nnọọ ana m agụ ifide ugbu a ka m batara nnọọ azụ ọkalụ m ihe na-achọ azụ akọla m ihe na-achọ nnọọ ọ agwụ ka anyị na-ekwu biko nwaanyị ọma nwaanyị ọ na-alụlụ mmadụ agwụ nwaanyị ọ na-alụlụ mmadụ agwụ ka m butuole gị nwaanyị na-alụlụ mmadụ agwụ not necessarily maka ihe dị na-agwụ emika ndị na-alụkarị agwụ bụ ndị ikike dị iche bụ ife ama ụlọ mmadụ sị gị na ya bụ eze nwaanyị ojelụba agwụ onye nyere ya ikike ọ bụ na nnekwu nwaanyị ị ga-eneba anya ọfụma mmụọ nwere ife ọ na-eli nwe ife ọ na-asụ to start with kedu ụdịla agwụ a na-alụ ọ bụrụ mmadụ nchima
ife a na-afụ na Facebook ịlụ agwụ ọ bụrụ mmadụ ncha na aka na-alụla agwụ ọ bụrụ agwụ niile ka a na-alụ alụ. Agwụ bụ mmụọ na-afụ maka ngozi na onyinye. Agwụ na-eso m. Onye ọbụla nwere agwụ, onye ọbụla nwere onyinye o ji bịa ụwa. Onyinye ahụ nwee ebe o si. O nwere ike si ukwu nne gị, si ukwu nna gị, ukwu nne nne gị, ukwu nna nna gị. That is one. Agwụ a na-alụkarị bụ agwụ dibịa, dịka onye nwere agwụ dibịa, okay, ka a na-alụlọ. Ọ bụ na ị nwere agwụ dibịa, mana before ịlụbagodi nye agwụ, ị ga-achọ ebe agwụ anwa si. Ị ga-achọ the root of the agwụ. Ọ bụrụ ife a na-eme na Facebook, mba, ị ga-anabebe nne ya, maka na obodo ọbụla nwere ka esi alụ agwụ. Abụ m onye Uri, abụ m onye Ụmụneke. Ịbịa na Ụmụneke, ọ dị 7 towns na-ekele ọpụ Ụmụneke ka fa si alụ agwụ dịgasị iche. Be nna m na-abụ ukwu nne m neighboring town, mana ka fa si alụ agwụ mgbe fa ji alụ agwụ. Enwere ọnwa anyị ji alụ agwụ na be nna m. Ọ bụrụ ọnwa niile ka eji alụ agwụ. O nwee egwu eji asaka agwụ. Ebe a niile dị iche. It's not generic. A ga-ama agwụ malụ be nna gị, malụ agwụ, malụ onye, malụ ife agwụ na-eli, malụ ife agwụ na-asọ. That is one. Mmalụ ndị ghọtala agwụ anwa. Na bụrụ onye bụ na obi na Asaba, ịnọdụ n'Imo, ibulu onye Imo lụbalụ ya agwụ. Ọmara dị mmụọ nwa nụnụ, ọmara ebe mmụọ nwa si, ọmara dị root of the mmụọ, ọmara ife mmụọ nwale, ọmara mgbe eji alụ dị agwụ, ọmara mgbe eji asacha anya agwụ. Ife niile nwe season n'ala Igbo. Ị na-anya n'ala Igbo ifu na mba ọbụla nwe mgbe fa ji eme ife dị iche iche. Onye melụ na ọgụ afọ Igbo ọ dịka ọkpakọrọ ọnụ, maka mba ọbụla n'ala Igbo nwe mgbe fa ji eti mmọnwụ, mgbe fa ji eri ji, mgbe fa ji there's a reason for that. Nya agwụ ọbụla so mmadụ nwere mgbe eji eme ife dị n'anya agwụ. That is one. Na nke isi nwaanyị ọ na-alụlụ mmadụ agwụ, ife dị n'agwụ erika. Ọ Ezeani, chief priest bụ ife na-alụkarị agwụ na be ndị na ọdịbendị nwa. Mana tupu nwaanyị alụba agwụ, ụmụ nwaanyị na-aba mmọnwụ, ụmụ nwaanyị na-abalụ mmọnwụ n'ala Igbo. Mana ị ga-ama na ọ dịrọ common. Ụdịrị nwaanyị ahụ adịrọ common. Ọ ga-abụ nwaanyị bụ nnekwu nwaanyị, ọ bụrụ dibịa. One, ọ na-eme ife dị na ọdịnala, na-emesi ya ike. Nwaanyị anwa amadị na-afụzi nsị ya. Ụdị nwaanyị ahụ na nwoke ada anọ m. Nwaanyị anwa dịzi ka nwoke. Nwaanyị ga-elu that kind of level before isi na nwaanyị a na-eme ife dị otu a n'ala Igbo. Nwaanyị na-anọ ebe a na-eti mmọnwụ n'ala Igbo. So bụrụ ịpụta isi na Igbo eze nwaanyị jelụbalụ mmadụ ahụ. It does not work like that. Agwụ gịnị ka ị na-alụ? Ị gataga? So that is it. You got to be careful with ife gbasa spirit. Ife gbasalụ mmụọ ọdịnala na ọtọ naanị abụrụ ife a na-akata n'anya. Ada akati ya n'anya. Ọ bụrụ ife a na-afụ onye ọbụla pụta na-eme ife a na-eme na-etinye ndị mmadụ. Ị ga-afụ onwe ihe ga-eje lụsịlụ gị ọlụ, inwebe nsogbu. Onwe ife mmụọ na-asọ, nwe ife mmụọ na-eli. Ana ịma na ife gbasalụ nwaanyị, ị ga-adị careful. Onye bụ na nwaanyị ada eme lot of things na. Ka nwaanyị ya gwakwali ọjị. Nwaanyị na-alụ ya bụ. Ọ ya gwakwali ọjị nye ndị ya na ya nọ. Maka a na-alụ na-agwụ nọ gezie n'otu ọ bụrụ ofu onye na-anọ n'ebe a na-alụ agwụ. Onye bụ the problem. Onye bụ the problem. A na-alụ agwụ. Ọ bụrụ na nwaanyị ya alụ gị agwụ, ọ bụrụ sọ si ya gaa n'ebe a na-alụ na-agwụ nọ. Ndị ọzọ ga-anọ na ya nọ. Ndị dibịa ndị ọzọ ga-anọ ya. Ilo na ofu mmadụ ga-eme ya. Ọ bụ na ndị dibịa ndị ọzọ nọzi, ọ bụ na nwaanyị na-elid n'ọnya na-alụ dị agwụ. Ọ ya agbakwa ọjị, ọ ya agọkwa ọfọ. Ọ ga-awakwa ọjị. Ọgwụ ọjị anwa ndị dibịa ndị ọzọ ụmụ nwoke ya atakwanye ọjị. Ifere ọgwụ ọkụrụ. Maka ịlụ agwụ abụrụ ife mmadụ ga-anọkọta sọsị oje nọdụ lụba. A na-alụ agwụ, ọ bụrụ na onye a na-alụlụ agwụ na ọnọdụ life ewetago ọfọtọ wuo ọjị. Onye anwa na-alụ agwụ anwa ya gọkwa, ọ ya awakwa ọjị. Nwaanyị ama ngwa n'ọjị nwoke ka ọ tanụ n'ala Igbo. That alone will tell you cannot lead. Ịlụ agwụ anwa, ọ ma agwụ sọsọ gị ga-apụ. Ije lụrụ mmadụ, ije na bedroom gị je wụrọ. Jee nsọsọ gị ị na-alụlụ mmadụ ọgwụ. Ọ bụrụ na ọsọ gị na-eme ya.
imesi anya, how would it work? Ọ bụrụ ife a na-akata n'anya, o nwere ife nwaanyị na-eme n'ala Igbo, nwee ife nwaanyị na-ada eme. There's a reason for that. O nwere nke nwaanyị na-eme, ọnọdụ enwe eze nwaanyị, nwee ife eze nwaanyị na-alụ. Enwekwa eze nwoke, nwee ife eze nwoke na-alụ. O nwere ndị na-alụ ife mmiri. Mana the problem anyị na-enwe n'ala Igbo kịta, onye ọbụla chọrọ ịlụkọla ife niile. Enwesị specialist, onyinye dị n'iche iche. Dị ọ bụrụ ma nwaanyị a na-alụ ọgwụ bụ isi igwu, ọ bụrụ nwa ncha niile na-eje n'iru mmụọ. One bụ God self, nwaanyị ọbụla ka na-afụ nsị anụ na o nwere udele ebe ịma ndị na o nwere na mmụọ ka evi na-ekwuzi. O dependị na agwụ nwanne, ọ bụla alụsị nụ. O nwere mmụọ na nwaanyị na-adabata n'ebe ọ nọ n'ala Igbo nọ. A lot of alụsị deities, nwaanyị adabata n'ebe ọ nọ. Adaba n'ime alụsị maka gịnị nsọ, especially nwaanyị ka na-afụ nsọ ya. So ka ị ga-abụrụ nwaanyị si na ịbụ eze nwaanyị, ị ka na-afụ nsọ gị, ije lụwalụ mmadụ agwụ, ka ọ dịla agwụ ị na-alụ ifewa. Ebụrụ nwaanyị ịdaba n'iru mmụọ, n'ilu alụsị, ije na-alụ mmadụ agwụ. Etebe na-ekwu, ị ga-ama ụdị nwaanyị ga-alụ agwụ, mana ọ bụrụ anyhow woman. Ọ bụrụ nwaanyị niile. O nwere ndị na-enwe that special, ọ bụrụ nwaanyị niile. Ọ bụrụ mmadụ na-alụ agwụ, even ọ bụrụ dibịa niile na-alụ agwụ. O ịmarụ na be nna m enwe lot of dibias, mana ọ bụrụ fancha na-alụ agwụ. Agwụ na-asọ n'aka nụnụ. O nwere ga-alụsịrị mmadụ agwụ isi nke bụ ala Igbo onye nwa. Nya ife gba oyi wasala a na-ọfa na dị ọdịnanya abụrụkwa ka nkata ya n'anya. Nke ọbụla chi gị na-enyerọ gị emeni ya, nke ọbụla a na-asịrọ gị. Ọzọkwa bụ na a na-agba n'afa na ịchị ịlụ agwụ ije n'ụgbọ afọ na ọ bụrụ inwe ike ji agba n'afa nụnụ. Je gba afọ one na one, onye isi ma onye onye aya lụ nwunye ya agwụ, onye aya lụ nwunye agwụ. Inwe ike igbu ya n'afa. Agwa anyị direct ya, gị afọ nwere ike ikwu. Gị je ebe a na ọya ga. Onye a na-aka onye aya nabata ya. Ya tupu imebe ife gbasalụ ndụ gị n'ọdịnala, ị kwesịrị egbu ya n'afa. Ekwesịrị ịgbalụ gị n'afa. Ịghọtago? Aza m nye ajụjụ. Azakala m ihe na-achọ. Akwa ịghọta gị ya? Ịghọta gị ya? Ikwo eyo, welcome. Welcome to my question and answer. Welcome to my question and answer. Ife nga nọ na program a bụ ebidom na 7. Ebidom na 7. Yeah, I'll just 1 hour ka nchi nọ tata. Mana aga m na-abịa Wednesdays. Aga m na-abịa some Wednesdays or sometimes nga na-abịa. Yeah, maybe Wednesdays. Off and on. Ka m na-abịa live. Ka nye ndị mmadụ opportunity dị na-ajụ m ajụjụ. Ndewo. Unu enwela ajụjụ ọzọ? Unu enwela ajụjụ ọzọ? Unu chee jụ m. Unu enwela ajụjụ ọzọ? Install Ozo and Agwu at the same time. Ozo and Agwu at the same time. N'obodo ebe kanka Kenechukwu Echina. Or n'obodo ebe. The answer to your question, can one install Ozo and Agwu at the same time? Again, all depend. And we'll leave the general. The concept of Agwu the general or the generic. I need negotalia. Mana, just like I said. Na mba ọbụla nwe kafasi alụ agwụ. Mba ọbụla nwe mgbe fa ji alụ agwụ. Nya ịma nji ka ndị ukwu nne gị si alụ agwụ wee wele je lụọ agwụ na be nna gị. Ọ daba bụrụ ka ọdịnala Igbo ọdịnala adịrị otu anwa. Nya ife ga-eme Ebonyi steeti. Nya ifugo ijekwalia na Ebonyi kịta
local government niile dị na Ebonyi nwee ka fa si eme ife gbasara agwụ na ụzụ ka mmụọ fa si anabata ya na beva dị iche mgbe fa ji eme na beva dị iche. Now the answer to your question, ewekwana ka ndị Enugu si eme wee jeme ya na ndị Abọnyị ma ka ndị Anambra si eme wee jeme ya ma ije na be nna gị na Abọnyị ijekwali na local government gị ga-eje na your town ije na your town na ihe ejebe na be nna gị ma ukwu nne gị agba afa mala ebe agwụ anwa si amalụ ka ife a ga-eme ka ọnụ ka ife a ga-eme iche a na-agụla agwụ season. Ụfọdụ bụ mmụọ ada like onwe mmụọ na-ada achọ ka ekpokọ ife ọnụ maka mmụọ dị jealous dịka ihe ebugodo ụzọ ma ife gbasara chi ime agbụ gị ime nka ime nke ni mmụọ gị na ava erika ime ndị mmiri gị fada like fada chọkwa ka ekpokọ onye ọ na-achọ mmụọ na-achọ ikwuo maka fa ka ọ bụ na maka fa ka ị na-ekwu maka ya. Ọ bụrụ ị na-ekwu agbụ ị na-ekwu chi nke kedu onye nke ị na-ekwu ekwu ụfọ na-azọkwa ife anwekara na mmụọ n'ụbọgụ fasọbara n'ife n'ụbọgụ na mmụọ gbasara ndụ gị ama mkpakọ ọnụ ibidote nwebe ịma ndị gị ama nọ in harmony ndụ gị agbasa inwebezie nsogbu ebe maka nsogbu ihe mgbe ahụ ile na amụsụ na-ata gị mama na amụsụ na-ata gị bụ amụsụ nke gị nya ikwo eyo ife ikwesịrị ime bụ ị ga-eje na be nna gị nọ n'ukwu nne gị agba afa amalụ agwụ so gị amalụ ife agwụ na-eri malụ mgbe agwụ chọrọ ife ga-adị na ya malụ ka a ga-esi m ya ọ bụrụ obodo niile nwe ka fa si eme ya ọ dịrọ generic ịghọta ife na-ekwu akwa ịghọta gị ọ bụrụ ife na enwelu m ego ka m mekọrọ ife niile ozugbo mba ọ dọrọkwa like that. Ọ bụrụ ife mmụọ chọrọ ife ama mmụọ chọrọ attention mmụọ chọrọ ka ị mata nọ gị na va na-emekọ okay mmụọ chọrọ ọ bụ na ọnyanwa ka ịkpọrọ afa n'ọnyanwa ka ịkpọrọ afa anọnyanwa ka ịbịakwutalụ ọ ka mmụọ si eme. Ndewo ịghọta gị ya Ikechukwu echina ịghọta gị ya akwa ịghọta gị ya ndewon aga m abịa live ọzọ next week Wednesday aga m abịa live ebe 7 o'clock ka m ga-abịa live so aga m abịa live so anọgo m 1 hour na live. So next week Wednesday aga m ebido 7 to 8 yeah 7 to 8 is a good time okay to come on live. Yes, 7 to 8 or 8 to 9 I will say 1 hour live. So anytime from 7 to 9 next week, maybe 7:30 to 9 to 8:30 next week I'm gonna be live again. Mana ama m na ekene m unu niile ama m na unu aghọtago nkụzi nke taa ọnwa ajụjụ ọzọ unu nwere next week Wednesday aga m abịa live okay onwe ajụjụ ọzọ unu nwere na jụọ m mgbe anwa unu nwekwa ajụjụ unu nwekwalo bless you too Kenechukwu echina bless you too. Nwekwa ajụjụ unu nwere unu nwekwa ike delu m na comment section ngwa anya aga m azakwa unu na ọ bụrụ na ama nchenwu ozi next Wednesday unu ajụjụ ọzọ na ajụkwa m ga-agụ ife unu jụrụ then nzakwa unu ya ọ ga-adịla anyị niile mma ekene m unu ụmụnne m ọ ga-adịla anyị mma mgbe niile n'ọnwa agwụ a na agwụ anyị ya achake agwụ anyị na mmụọ anyị na ya ebi ụwa ya ike anwasị anyị wee bịa ụwa na ife anyị bịara ụwa ime na anyị ga-alụ ya lụọ ọnya ọfụma lụọ ọnya ọ dị mma na agwụ anyị n'ọnwa agwụ a sị na agwụ anyị niile na ọ ya achake na agwụ anyị ya eme nnukwu ife na ọ ya eme ife ike ife dị mma oke ife dị mma na ọ ya abala anyị ife ga-adị mma ga-egbo mkpa gbolo anyị mkpa gbolo ezinụlọ anyị mkpa ga-eme anyị enwe ogologo ndụ
na arụ ike ga-eme anyị enwe ezigbo afa n'ụwa